ya oge rara ahụ mgbe m bidoro ime ihe anyị na-eme mana ihe niile agawala ọfụma. Ha bido na choice ya bụ onye bidoro biznes anyị tupu mụ na ha abanye na nkwekọrịta gbasara ya bụ azụmahịa nke anyị na-enwe n'ụbọchị taa. Obi dị m mma otu ihe si aga, ya bụ ndị na-arụ m ọrụ, MMG, Lilian, Peter, Stu, ha dị ọtụtụ ndị m na-elekwa anya na m ga-enwekwa ọtụtụ ndị ọzọ ga-arụ m ọrụ. Ọtụtụ n'ime ha ihe a na-akwụ ha a na-eju afọ, mana gịnị ka m ga-eme? M ga-enwe ndidi ebe ha nọ, sosokwa ha nwee ndidi. O eziokwu na 2020 afọ ọ rọrọ ahụ n'ụzọ na ihe niile ka akpọchiri akpọchi. Ndị na-arụrụ ọrụ ha na-akpọ m ele mgbe anyị ga-emepe nsị a na-enweghị ha ga-eme further notice mgbe a ga-asịkwa anyị mepee. Ọ bụ eziokwu, agbanyeghị na gọọmenti nwere ọtụtụ ihe ha na-agbalị, enweghị anyị ga-eme. E nwere ụfọdụ ndị na-arụrụ anyị nọkwa na-enye home services na-arụkwa n'ụlọ, mana ha nwetagịrị m ego ahụ ha meghị ya maka onwe ha ka ha ji enwetagịrị onwe ha ego. Ya n'oge ahụ o mere m affect. M ga-agwa gị eziokwu, o mere ka ihe niile na-aga na-adị slow. O metụtara ihe niile dị iche iche agụmakwụkwọ ụmụakwụkwọ, ndị nne ka ndị nwaanyị alụrụ alụ. O metụtara onye ọbụla mana ihe niile a na-aga ọfụma dịka o si dị mbụ. Onye ọbụla ga-anọ n'ime ụlọ enweghị ụrụ, definitely ọ ga-emetụta mmadụ. Ihe niile akpọchi ndị ezinụlọ ma nwa m nwaanyị ha ga-aghọta m maka otu ihe niile dị. Project anyị nwere ugbu a bụ ịhụ na anyị metere up to the standard, maka na enwere ọtụtụ ndị mmadụ, enwere ọtụtụ next salon dị iche iche ebe anyị na-eme ihe isi anyị nwanụ ebe a anyị na-enyekwanụ ndị kọstọma anyị ihe ha nidiri na ị na-ahụ na ihe ọtụtụ ihe dị iche iche ka ọ bụ na ha nọ na good standard. Ihe mụtara na this life lesson mụtara na this 2020 na ihe rara ahụ. Ma gọọmenti gwara ndị mmadụ si ha nọrọ n'ime maka the pandemic n'onwe ya. Onye ọbụla ga-eme accept otu ihe niile si dapụta, mana anyị kelere Chineke maka ndụ, maka na anyị agaghị ada mba. Anyị na-aga n'iru na-agba mbọ ịhụ na ihe niile dabanyere nke ọma. Nke wọs mere m dị isi bụ pandemic ọzọkwa. Ọ metụtara azụmahịa m, ịgwa gị eziokwu, o metụtara azụmahịa m na ihe dị iche iche. Ma n'afọ gara aga ụfọdụ mistake ndị anyị mere, services ndị anyị na-enye ndị customers anyị dị poor, mana this moment anyị na-eme ọfụma. The good thing mere bụ otu business m si dịrị ugbu a, anyị emego upgrade. Ihe m mụtara site n'aka ndị ezinụlọ, ndị enyi na ndị ọzọ dị iche iche ma ndị na-arụ ebe live m na onye dị perfect, n'agbanyeghị na iwe ọga ị ga-anara ndị ọzọ ndụmọdụ ime good foundation nye onye ọbụla. Aha m bụ Adetunji, CEO of Nest. Ihe a bụ ihe m mụtara n'afọ 2020.